Ọgaranya Chiezo na Nibego IsiNgwu na Angola. Ọgaranya na Angola. Ọgaranya Chiezo na Nibego. Igbo babụrụ na onye chọọ Igbo babụrụ na onye chọọ n'elu Igbo bụ na-esi na chi. Ụfọdụ jere gwọba ọgwụ n'elu ka fa wee nwezie na Igbo bụ nwanụ ma emesịla aka ụla o. Ụfọdụ nwere ego oyibo n'elu ụmụ ụwa na-akwanyere ife ugwu achezie n'ọnya bụzi Igbo bụ ebe ụfọdụ winile elekshọn welizie skọt na-agazi ihe onenu achezie n'ọnya bụzi Igbo bụ ụbọchị ọrụ gị ga-agwụzi n'elu gọọmenti ewelụkwa skọt mgbe afọ ka mma jụzi gị kedụzi Igbo bụ gị. Igbo bụ na-esi na chi adasi onye nwere Igbo bụ okpokọ na adasi onye nwere Igbo bụ nkọ dị na n'ọnụ. Ọ bụrụgodị ụlọ nwa ebu n'afọ n'ụwa isi enyi nne ya na-ebuka ka ebuzinụ iwanye hapụ ya n'ụwa nọ na-ekwesị. Ekwe gbala nze njebe Angola o ka nkwudo Prince of Africa enwa nwere Igbo bụ nwe ego. Kedụzi onye na-ekwu maka ya? Chief Chukwuemeka Okechukwu. IsiNgwu one of Africa. IsiNgwu of Ngwu Kingdom. Ọnya bụkwa IsiNgwu Ibribo Ogada Ọkụzụ. Uduako Mmili of Ugbo Ancient Kingdom. Osisi na-amị ego 1 n'ihu ugwu n'Ụmụeze. Adakụ ọjị akụ ọjị na-epulu onwe ya. Ndị mụ ụlọ ọjị bara na-adị ya nso ọ na-enyere ha aka. Mana ndị mmadụ ụlọ ọjị bara na-elu ya ilo ọ na-aghọfafịa. CEO Diamond Freeman International Limited. Enya bụkwa CEO FG Chibeto Commerce Gerard na Angola. Aka na-ele ọlaọcha na ọlaedo HM Ọkanga na Angola. Entrepreneur Gold and Diamond Magnet in Africa and worldwide. Eze kwesịrị na anyị Ugbo
Asian Kingdom. Elenia of Lagos State. Obodo Amagodogwu. IsiNgwu na Angola. IsiNgwu na Angola. IsiNgwu odogwu. IsiNgwu na Angola. IsiNgwu odogwu. Engibu Diamond Freeman na Angola. International Limited. CEO IsiNgwu na Angola. FGG Battle Commerce Gerard. Aka na-elo lọcha. na Angola. N'ọlaedo dị mma. KJM ọgaranya na Angola. Entrepreneur. IsiNgwu odogwu. IsiNgwu Ofungwu Kingdom. Odogwu nwere ojiji IsiNgwu ibiribe ọdịda. Libo olili olili nwere ọdịda. Gold and diamond market. IsiNgwu, IsiNgwu. IsiNgwu na Angola. A prince of Africa.